Kote bo baboya nyao. Isi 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 kote bo baboya nyao. Dọkịta na-agwọ nta agwọ imo n'ọrịa. Dọkịta jikwa mmiri agwọ ọrịa. Isi kote bụ ọgbakpọ ya anya. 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 Isi kote bo baboya nyao. Isi kote bo baboya nyao. Dọkịta na-agwọ nta agwọ imo n'ọrịa. Dọkịta jikwa mmiri agwọ ọrịa. Isi kote bo baboya nyao. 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 Onya ni mwana anye bude na agwa akwa no boda. E botele wo di akwa. E bombo botele onya ka ngoe. Oh. Chelo ku gente gani fogu. Kata ga mfuli fani oku. Obi. Obi. Nine day Kana. Bando ma. Kedu de mgbakọ kede. Awa gịnịzi? Ihe niile dị mma. Na mama ka mama anyị ihe bute mbụ ka m nara gị mụ nchọnchọ ifu na dị nyaba m n'ọkọgọ m. Ebe nara nchọnchọ. Ya ka ị bịara ịna. Ọ bụghị erube ilu nwaanyị. Erube ilu nwaanyị. Anyị mego, bụrụ nke kọmọ. Eburu ni m jere. Nna anyị. Nke m bụ na ịma na ọmụ ka ọ lụrụ isi nne. Ahụ mego mmeji wee si nne. Na bụrụ na m bịa ka mma na ya achọrọ m ego ka e wee sie nne ahụ. Brent wee je esi nri. Papa, achọrọ m ime isi m. Abụ m ụdị isi ka m njiri eji eme isi. Ego mmeji wee mee n'isi m. Ọnya. Nne. Ị na-ahụkwa anya? Anụ m ahụ. Anyị ebu n'ọnụnụ. Enu. Ama ya nwọ garị. Ọkwa na leta nwanne di m dete ka m na-achọ onye na-agụrụ m. Ọnọ mana m agbajighị chọọkụ nke m ji etiwa slate wee na-achọ onye ga-akọwa m ihe dị n'ime. Mama Ejima, ekwesịkwara m inyere gị aka wee gọọ gị ihe aka ma mpa m si na m gụzile akwụkwọ n'ihe na ọ dị mma. Mpa gị si gị agụzina akwụkwọ n'ihe? Onye mpa m gwara m. Ife mpa gị gwa gị? Isi kote bụ ọgba. Aye. Yo kokoko. Aye. Yo kokoko. Aye. Onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo. Kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ? Mata na isi kote bụ na ọ ga-agba ya. Papa. Yes, yes. I just came to eat myself. Understand what I'm saying? Okay. Maka achọla m gị gbasara ahịa esi m bịa ga-gote. M bịara ka m mata ihe m na-egote n'ahịa. You see, I'm not with money here. I just came to ease myself. Did I make myself clear? So when I get to the office, I give you some money for the coat. Yes, Onyabo. What is it? Your face looks so grimy. Papa, when should you?
Ke batara ijere ndị mmadụ ọgwụ ego n'obodo. Ka njikwa go, ke bata ga ajụ nna ya odoka ajụjụ a. Ọ na nke ọ bụ. Ya ruzi nna gị na-emezie ọnwụ nna m ka ọ bụ. Ka m gwakwa gị agwa. Ajụkwa nna ya odoka ajụjụ ọzọ. I don't want any picketing here again. You see, that's why Onyinyechi, you are my daughter. I've seen that's why you want to take after me. You see, Onyabo, I sacrificed a lot when I was working with Dr. Pablo, who was treating Dr. Zeke. Did I make myself clear? Yes, Papa. Yes. Remember, Ebisota we pro Konyechi Srozo Zoroboye. Onyabo, you are working out of your father, isn't it? I want you to understand this. Now you are in school. Noko Bioma. Are you hearing me? When you must have become a professional like I am in the medical field, you can be charging 10 kobo natoro kago we begging. Papa, if you call Oma. You don't know anything. Papa, yes. Another thing. Papa. Nchoro, kizikuzire mkeshi ya agwewu. What does that mean? Keshi agwewu akakwaka egwu nda anya dị ime. Kizikuzire m ya. Ka ọ bụrụzie mbosi na anọ ya ka ngwazie ya egwu. Now what do you mean? You want to be a Goterian? That is why your hemisphere is working very fast and I always depend on you. So to become a Goterian, you say, I will do that for you. You see, you have to get into my closest. You will see that encyclopedia notebook and my reading glasses. This is my viewing glasses. You get it for me. Let me teach you what is wrong with your face. Are you okay? No, Papa. I'm ready. But my baby okwu anyị kwuru mkpeta azụ a nchọ ka igboro m na nke ka ngọta ihe kwuru. Okay, because of your short memory. What I mean by the encyclopedia notebook is the notebook that contains all the things that I'm going to teach you, that I'm going to impact in your brain, in order for you to be a good thing. Now, you are the best one now. Okay, that's my girl. That's very good. You say you people are in the right place. This water is from River Tigris and Euphrates in Egypt. Let me cool this. There I can hear from you. Si awabumu. Mba, obube kwamo. Kimbe mbosi toku bido na awamu. Ntị niile isi niile na-agba ichema agbari. That is what we call you are suffering from externalitis of the frontal bones and nothing more. Yeah, that's it. Your brain is trying to disintegrate. That's it. And what is your own problem? Doki lawa. Go on. Doki afumo. Doki afum kemo. When did it start? Okay, kebe ubosi ano mata. Emifemeni. You didn't get the money. Abacha in the morning, and one in the evening. All these things are carbohydrates. Understand what I'm saying? That's why that's what we call your metabolism has been disarranged. I forget you now, yeah, Makana, yeah, I forget I do elegu that is olugini, Makudini Nelly. You got to go? You daily proteinous food, so you have menu no, and all one menu no. You are going to nabo fuge. Makani here na yagi. The one that is in your head. Can I yagi nisi? Obelo ke kito obiagi na afo. What I go? Anyam man kwe kome. Ngewa. Nke na yagi na afo. Obelo ke kito obiagi nisi. So menu no. Makanya nyo hapo igwa nini na so. Ode Otenku onye isi iberibe ọha egbu onye mbịa ọrụ ọha egbu n'ibu ọrịa ụwa kwa ọbata ozu azụwa ikpọ nkwa enyi m isi Kote ebu na ọ ga-agbakwa agba isi Kote ebu Ogene ụwa kwe ọha egbu ogene ime ife ka egbuchala gịnị bụ na Ojukwu letara oduru ọhịa dị etu a ọ bụ na ọhịa dị etu a kwa na-abịa egwu akwụ ọ bụ na ọhịa dị etu a ka Ojukwu na-abịa egwu akwụ amụlụ Chukwu kele Chukwu ụwa kwe ara ndị kwasa ịcha m ugbu a mmadụ echi ebe ochi gịrịgịrịgịrịgịrịgịrị ma mbanye ya nwa bụ ọhịa weta ihe
mụ ọgbọ he gbaka peba maka na ihe ndị n'ọhịa nkarị azụ nwe kpọnkwa ihe dị n'ọhịa nkarị azụ nwe kpọnkwa eziokwu kidekwu ojukwu eziokwu kikwuru ojukwu ma ọchịcha bịa ka m jee ebe otu oja jedere ihe onyonyo ka anya adị kọ m ụkọ ka ọ kwụsịsị ịkọ ndị ya ọ bụ ihe onyonyo a isi a na-adịgbo oyi ụwa ịmụkwụ na kedu nke a na-akpọ kedafe Zebudaya ya na Clarus kedu so onwere nke ọzọ Gringori agwara ife ndị a na-eme atọwe m ọ na-atọ m ka ife ọtọ ezi oyi udo anụkụ nna tụzi ama nnụ ya na-eche m anụ ke na-asị m Clarus Gringori Clarus ama na ọ bụ ije nke osochakwa nnewu ebekwara ka anyị dị ka ogini mere mgbe ọ bụla ife ya na-echu n'ụra abụ Clarus Grigori ijebe osoja edelife onyonyo kedu ife na-akọ na inwe obere emeka kpunika mụ ụbọchị ya emepụtawe n'obere ego na ọgụgụ na ọdịdị ọ dị ka ihe awa akara aka ihe ọgụgụ ya ndịkwa ka ọwa akara aka emeka ọ na-abụ akara aka kedu ka o yesi ya gbanwe afọ m kedu ka ife emeka na-eme yesi ya gbanwe afọ m ọ yara agbanwe gị n'ezi afọ gị amụrụ m na-eche ife na-eche kedu ife na-eche ị nara eche ife na-eche gịnị ka ị na-eche maka ife na-eche bụ otu mmesi wee gachighị azụ n'ụlọ akwụkwọ ka m mụtakwa nne ede na-agụ azụ nwe kpọnkwa mụ echekwara ya bụ ihe a azụ nwe kpọnkwa echekwara m ihe ịdị iche maka ojukwu ohegbu ajụ ọnụ a na-amụ aka ekpe na nka ka ị jere akwụkwọ na nwata onye bụ n'okenye ka ị eje akwụkwọ ịghọtara agwọtara anụkwara m si na onye ụkọchukwu isi obodo oyibo na ọbịata n'obodo anyị ikwekwu Chineke mana ebe ya ọ bụ nsogbu njide mbụ na mụ anaghị aghọta ihe adịsị maka ihe ọ dịsị na m agaghị aghọta rapụ ya adịghị aghọta ife nwere nwa ife ya eme maka asị na onye tụkwasịrị obi na Chukwu a ọ ya nụ ife ya bụ ije igbudo ntị ya naanị ya nwobere efe nchọpụta ife m bụ na anụrụ m efe anya ahụ mana ọ gbere ka ngọcha nwere ife na-adị akụmzi ụmụrụ anyị n'ụlọ ụka kwa mbọsị nke anyị ejekwata na iwele okwukwe na ijele akwụkwọ a na-akụziri anya n'ụlọ ụka gbamgbe na iwele okwukwe gedeto na ife a na-ekwu ịya aghọta ya bụ ife ya na mmụọ nsọ jesi n'elu wee kụziere gị na bụ ife a na-ekwu efugiri gị dị tọ nke ara mụnụ na Ojukwu na-ete eji akwụkwọ na akwụkwọ anaghị aka ekpe na nka mba gwa m anaghị aka ekpe na nka ihe kwukwara wee eziokwu mba ọrụ eziokwu abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na-anwa anyị ukwu nnu nne ehu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko ijere nkụ ịkwasọ nke kpara ihe abụ kemgbe ihe emezuru m nkwa ikwere m mana ihe etego ọkwa m gbakwere ya nkwa wetụrụ m obi mma emezu nkwa nkere ya nwee ndidi wetụrụ gị obi mgbe atụrụ furu mkpu afụgoro m na ịdị nkwadobe ịma ebe ya afụ m akpọzikwana m afọ papa ya kwụgwọ ihe a kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote bụ na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebunwe mfu isi n'iruru soja nna ifukwa na ka Grigori na nwanne ya ka bụ ọgụzi na-eme ihe a na-eme na ebe enyi ọ dịzie ka ife ndị oyibo na-akpọ ijele akwụkwọ na-emeka ijele akwụkwọ gwụwala anyị ife a na-ekwu na-agba oyibo ijelu akwụkwọ oge na-agbara oyibo bịa chelugo emeka ijele akwụkwọ gwụwala ife na-agwụ akparịkwana m lapụ emeka ijele akwụkwọ gwa anyị ife Yeah, good day, chaps. Good day, chaps.
how are you doing? Mama Prono, eh? A can I who can there? Yakona zone. Hey, let me ask you, Chaps, let me ask you. What did you make out of the electrical display you were admiring in my abode? What? No, Chaps. Relax and enjoy yourself. Relax. Bien, Emeka. Because name your habit. Emeka, allow them to go. Let them go. Let them go. Bloody civilians. Papa? Yeah. My him enjoy him No. Get Oh, my go. Oh, you pony and day now. Beautiful. Excellent. Very, very beautiful. Now, Emeka, you know what? If you get you see, I want you to live here right now and allow the retired old soldier of the Federal Republic to think. Actually, really. Vamos. Not this civilian. Yes, okay. N'ime kalama kịta obi ajụ oyi oyi nwere etinye na arụ nkịta ogbugbo nke egbuwo wokwe kemgbe m bịabịa kịta ka ị na-apụta when you want to if I can name anymore. If we find nothing, I'm going to feel. I'm going to Wanji. Kerekono. Oh no, why? Onoji. Onoji. Kerifo jipo na ntinye ya naru. Onugareba. Obugareba. Pakaleba makwa. Azu nwe kponkwa. Nya na emalo. Agugu na angu mmanya. Enwo nke ọcha. Enwo nke oji. Enwo nke dị na green bottle nke ikpe n'aka kịta. Gịnị mere ọ ya egbu mmanya ọ na-akwaghị etu maka na mmanya ka ọ bụ ya ife niile anyị mgbakọrọcha ọ ya ebururu gị eburu wokwe akpọ gị ka ịkparịba m dịka agwa ngị okwu a ka ịkparịba m na ọbụla ife nna akụzighị ife ọ ka ịkparịba m akparịba ọ bụrụ ka mkparị agụ nọọ ife mele ka nna agwa gị ọ dị mma eziokwu ka ikwu mma gbatara ya akpa obi kedu ngwana ka ijemezie mana anya ka nji ọgbọgọ edije m ozi nwere bụ ihe edije m adịm ka jebe kịta ka jebe azụ nwe kpọnkwa ka jebe n'ozugbo mmanya na-eje ọ bụ mmanya Ojukwu Otenkwu onye isi iberibe ọha egbu onye mbịa ọrụ ọha egbu n'ibu ọrịa ụwakwa ọbata ozu azụwa ikpọ nkwa enyi m isi Kote bụ na ọ ga-agbakwa agba isi Kote bụ ọgba ihe okokoko ọ gịnị ka iji buru anya ukwu kerivi iji buru anya ukwu kenke ba anya ukwu kerivi ji wee kwuru nye nya gị na ibe gị buru ya nsọgụ ọifene ke nri mbu chelu ka mgbe Ojukwu chelu ka mgbe na ife ọ na-ekwu so dịkwa gị mma ọ na-apịasa ngwa afịa ọ na-apịasa ngwa afịa nne kekwana ụdị ndụmọdụ dọkịta ego na-ebute nsogbu ebe a ọkụ maka na ọfụ mụ na katkis ya mere aga ya maka na mfụ gị na katkist mụ na ala nna apụ okay ka nsi fụ gị na katkist kedu ka gị na ya si wee nụrụ how were you standing with the katkist? You can imagine the katkist holding her waist and they were very close to each other. ma m pụrụ gị ka ị ga-ekweta ihe m gwara gị gị ka ị gwara m ihe ọwụ isi m ga-ekwete ichefuole na mụ bụ nwa onye a na-akpọ o soja ofu nwoke gụrụ akwụkwọ n'obodo a ichefugo Where are your manners? Ngewa, ide kere mmadụ. So don't you know how to greet? Ịmara ekene mmadụ ekene. O soja onke Onye na-ekele ndụ. Kelee osoja. O soja ekene amụrụ nne ọ na super. That is what will Emeka do for you?
I am asking you. Then why are you here? ndị niile a gịra ha na iwu Onye niile a ibu. mana kwa eziokwu ma ụmụ nwaanyị gaghị na-alụ ha Ma ndị ga na-atụ ụtọ n'ọgụ ọbụ ekpenu. Actually, I am old soldier. Peacekeeping. Military Zone Area Division 2. Colonel, Lieutenant, and of course, Chief of Staff of the Federal Republic. I am the only man who has survived. Excuse me. I am pissed off with this your military dogma. Did I make myself clear? Please. Our discussion continues tomorrow from where we stopped. Hey, you! Don't you talk! Don't you talk! Shut up, bloody civilian! Abịa n'obodo anyị ya ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi kote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ abalị itibọrịbọ bụ ọrịa isi kote bụ na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi kote bụ na ọ ga-agba ya agba isi kote bụ ọgba isi kote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ